mgbe ọ dị ịkpalitekwa agụmagụ n'etiti ndị ntorobịa na-ere dị na ya maka ọdịnihu nke obodo bịa bụ isi ha wee kwaba okpu n'okwu dịgasị iche iche kwuru na ọgbakọ otu abalị n'ihe gbasara ịkwalite agụmagụ enwere na Anambra. Ya bụ mmemme bụ nke a chịkọbara na Alọ Town Hall, kansụl ime obodo Idemili South na nkwado National Library of Nigeria NLN, nke isiokwu ya bụ ịgụ agụmagụ na-enweghị ogbochi, mmenwe nchekwube ọfụ. Chinelo ọnwụ zuru ike bụ onye ọrụ anyị gara n'ebe ahụ maka ọrụ anyị akụkọ a n'uju. N'okwu ya mgbe ọ na-anabata ndị bịara ya bụ mmemme ahụ, onye ọchịkwa ọzụzụ ahụ bụ dọkịnta Tuji Alausa nke Prọfesọ Chigwe Anuniobi nọchiri anya ya kọwara gbasara ozi dịka ọkpụkpọ oku nye ndị Naịjirịa niile ka ha nwee nnabata agụmakwụkwọ. N'okwu nke ya, onye nọchiri anya Idemili South na ụlọ omebe iwu Anambra bụ Sir Ebuko Igwe kọwara agụmakwụkwọ dịka ntọala ọha mmadụ ma mekwa ka ndị mmadụ rụtụ aka n'uru agụmakwụkwọ bara na ndụ mmadụ. Onye haziri ya bụ mmemme ahụ bụ dọkịnta Nkechi Udeze kenekwara Prọfesọ Anuniobi maka ntụnye nke ya n'ihe gbasara inye ụmụ akwụkwọ ọzụzụ pụrụ iche na ya bụ mmemme ahụ.